Good afternoon, sir. No na bem gana hu gi hede. No na bem I hede m gana hu gi. Abela nga beta ko shibeze. Me pe cut in window, no na ku window dia. Oya mwere ga akwa ke. Ha? Oh, one money. Ha? Oh, one money. O mwere ga akwa. O mwere ga akwa segene mre. Enwe trouser, enwe akwa, enwe trouser I nwere. Okay, wait, money ba. Oya, lanya. Ede afole. 25. Usho kwike. Ede afole. 25. Banyo fa na ahụ. Lawyer kushigi otesha makwa. Onim. Magen. Lazo. Tonwa. Tonwa le wanya na to. Tonwa le wanya na to. Ele me peke that to cutting for. Echem na the place to where I come. Ima so ko adege ya. Whatever fast bia. Le wanya front. Tell the knock I only pay an is a cut talk on the mad. Le wanya front na mama mpaga on na nepa. Le wanya front wa bingo. Pago je ke nepa bill. Mpago je ke nepa bill chile ka bagoko. Mba. Ha? Mba. Gini ki shie na aka ga. Ebiri mo biri like erichara m. Ya were phone gị. Were phone gị. Nọrọ ebe ihe dị ka m na-ahụ gị ọfụma. Nọrọ ebe ihe dị ka. Na-ahụ eze gị. Dị afọ ole? 25. Ushokwu ike. Akwe mana ihe anyị mega ebe a ga-aba na social media niile m gaa n'iru mewe interview. Gaa n'iru. Church ya me butuo gị. I'm not joking with you. Ịbịa nga church me butuo gị. Mekesha anya ga ịbịa nga blush ga anya di m ga anya. Mekesha anya ga ahụ. Kwa ihe ịbịa nga bịa achị. Mana akwa ka ndị na-ere akamụ na street. Onye eri. Mekesha anya gị. Esh. Weti ihu nga ahụ ebe a. Icho onye Yoruba lekwo di anya ọ gara aga buru. Nsị gị bọkesha anya ahụ. Look at. Anya ụra. Anya ga-anada emepeli. Gịnị mere gị n'anya akwara gị anya akwa? Awadichara m today. Ha? Awadiro m today. Na gịnị mere? Awadiro m today. Ahụ adịghị gị. Ha? Ọ kịta ka m bido yawa ahụ. Ugbu a ka ị bidoro yawa ahụ. All today. Ị bidoro yawa ahụ how? Tell Rosanna. Our sister no. Our sister no. Our sister. Tell Rosanna. Chineke bapu no ka o. God forbid. Ila n'olu nkịta. Ana m anụ gị. Akwe mana ihe ọbụla anyị mere ebe a ga-aba na social media dum ngawa n'iru.
Gawale. Ele afole. Eweli we ubikora network. Tino network. Adim 25. Tino ese de gene Christian model. Christian model say de gene. Adim 25. Genwa. 2 and 5. What year kamroge? Yes. What year kamroge? Amrum 1990 in eche year. Since the more all 25 can be now December na madi 26. Ishi madechama. You put that in you shall I get always shake the cake jaluti. Ishi madechama bisho. I get out of this place, take a joke here with you. Get out of this place. Maybe I got a question as a meputogi. Maybe I got a question as a meputogi here. Okay, you do it. The boy you go for Kebranga Biata Gramesa. I would make a goof, Bishop. Come on, remove half a pack and to good. Okay. Koya go for Kena, but not Kobuga in Shea Kobuga. But I would make goof. I would make goof. I don't know, man. All I like my hair. Come on, remove that all anti here, remove it. Okay. Okay, it's out here, may remove Voginga. Okay, sorry. Good evening, sir. Yes, sir. I told that touch from you. You got out of this place. You know, come yes, sir. Okay, man, you all am about social media in Ngadiru, no way interview. Yes. Huh? Yes, sir. And therefore, Adim 24. Let him hang on now. Can he hang on? Yes. Let him hang here. Ajum ga for lady get what I you and gam. Ele hit you and guess what work one. Obumwa o makachi. I will give you now makachi. Sorry, we Obumwa o. Oya you now. Ose mu anyu ya. Ibra ga asem no wo. Ele ahụ sandam no le lo yen you dia. Obumwa, when anybody know about Obumwa, sorry sir, Obumwa, makachi Obumwa. I will give one gonna say I'm sorry. The way phone na get bill to get Laramazo. Told because you makwa. Please let me cover myself. No, you that this thing because if any let them don't cancel it. Sorry, sir. Hey, therefore, Adim 24. The way phone na get Laramazo. Sorry. If any the transparent does, I can't get this one on top. Oh. All the people are aware. Help! Sorry. Yeah, I wish I will give you now, Hamba. Obumwa. The lele he got the way. Camera gave Rika Abogaramia. A lady Abogarabik. Sorry. Anyway. I have Biota Lazo. Donna.
Bịa were phone gị. Bịa were phone gị. Bịa nne. Abụkwa nọsesi ka gị. Lekwere ka wee gbagote ya gara anyụgharị m ahụ. I did not mess, honestly. Comment section ọ wụ naanị sand ahụ. Comment section ọ wụ naanị ya. Honestly, I did not. In your laws on yes, I did not mess. Then let hit a academy, academy, academy. But hit the memo. I just finished taking custard, so hit the memo. Oh, Engro custard, I guess I'm not walking on there. Makachi obubwa, makachi obubwa. I walking in our house and do na. Obumwa, MC Bishop Obumwa. And you pull here again, no. Can last one him again. And you here again, Makachi de Kamaka and Katamotobabu. Afamubo Chidera Precious. Chidera on your Nago again. Joffrey. Huh? Okori. Joffrey Okori. Hello, Tisha, Chidera Precious. You went who saw them on bingo. Okori Precious Chidera. Ushoku ike kanani hine kwonyo ahụ. Ushoku ike branga wara ahụ abagara m. Okori. Iwo ye be. Onye Anambra. Ebe na Anambra. Ihiala local government. Ebe ni Ihiala local government. Mbosi. Umunne gị ọ dị ole? Adị 5. Ị gara school? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Yes, sir. Ka ụlọ akwụkwọ mahadum ị gara? Chukwuemeka Odumegwu Ojukwu University. Gịnị ka ị gụrụ? Biara. Gịnị ka ị gụrụ? Mass communication. What is mass communication? Mass communication. What is mass com? What is mass com? Communicating with either one or all. Communicating with different people. Personal or interpersonal relationship with people using broad visibility like television or radio or even social media like we are doing now. We are having end-to-end discussion. This is mass communication. Ijomole. Hello. I'm not married. Ejomole, I guess all you are not married. Then when they know Biara, I'm more than one alube. And when the woman why you know Biara, more than one alube. Ejomole, meji mwa guess meji mwa. Give ya get go low. I don't have a child, sir. It's all became here, baby putu. It's all became baby putu. Tebish now watch him. Lagos. You know, Lagos, I lie you, but get your gas gram became one bingo round. Don't try it with me here. Up on half from one. You were English in a gay lordy. You know, Tatina, get with English, give up to marriage. Get a can now. Oh, Copper Campbell. Ewo copper. Ewo copper. Yes, sir. No, no. Now your suffering continue. Yawo NYSC. Now your suffering continue. NYSC. Kemgbe pụtara ụwa mmadụ letrala gị Ito
Oaha. Emmanuel. Stevie. Na Chemere. Kema tagage onye n'ime ha gwara gị na ọ ga-alụ gị. Ewekwa ofu gwa m ọ chọrọ ịlụ m. Ka ihe mee na-elo ya. Oh, genotype. Genotype. Yes, sir. Genotype, ele genotype mebiri ya. Nwa bụ AS, ya ọkụma bụkwa AS. Mpa gị na mma gị ha dị ndụ. Yes, sir. Enwere agwa ime ị na-agbawa agwa ọjọọ jọrọ ezigbo njọ ị na-ala ala ike nwoke chọpụta ka o diwere gị ịma na ọwa agwa gị ọ dịghị mma ọ wee na-agali ozi ụlọ ị maghị ka esi asa akwa ka ọ wee maghị ka esi esi nri ele agwa gị dị omimi ịma ị ga-achọ ka ụmụ nwoke mara maka adị ama ụma maka onye na-abịa ịhụ gị echi ka gị na-abịrị. Ya na ịma na ị nwere ọnụ ọjọọ iji agbakashi ọnụ gị kwuo ya wụrụ na ịma na ị nwere akpịrị ogologo gị kwuo ya wụrụ na ịma na ị laikiri ego gị kwuo kwusie okwu ike. Nwee obi ọkụ. Ị na-enwe obi ọkụ ya wụ iwe ọkụ. Yeah, iwe ọkụ, but it's better than before. Ọ dị mma kịta karịa before. I'm working on it. Ele otu ọ dị mbụ? Like, how will I explain? Like before, even if I like from, like, I'll just play up. But now, even if I like from before, I'll just play up and get angry. But now, even like, I will just be calm. I will not want to do it. Because we go see Akita now, so I'm just still controlling it by keeping quiet. So anytime they come, while you feel I like. Una panta gị dọkara adọka. Mbata. I butere infection mbụ. Mba. Ele nwoke taga gị ugbu a nọ na Lagos a, ele onye taga gị? Owekwa o afụbe m kịta. Owekwa. Enwe onye taga gị na. Mba. Is you like it can attack you with condom or without condom? With or without, it's not with or without. With yo pakandum. With apia. Yes, sir. Ele keka to with or without. And test without first. Oh, sort of with, so I'm without. Okay, maybe without. Okay, can we put away maybe without umbo? Sir? When okwaranta. Huh? You want okwara pus? Okay, you want okwara pus? Mba, wewe mkwala pus. Atawa gị anyo. Yes, sir. Ege nye load mkpu ị na-eti. Ai. Ibranga plus gram. Ibranga bia plus gram. If you try that nonsense able to get here. Ege nye le mkpu ị na-eti gị bịa plus gram Chineke agbaghị ọkụ. Nna di shy oh ya me. Huh? Ndi very shy. Ele mkpu ị na-eti me get say the shy. It is shy the bear.
Ọ dị ka ịchọ ka m butuo gị ebe a. Ọ dị ka ịchọ ka m butuo gị ebe a. Ele mkpi na-eti. Shock me, Zaddy. Oh, if I name him. Genotype gị. AS. Blood group gị. O plus. I think it's Kpọọ phone number gị. Auntie, please help me with your phone. All new SIM, so that number I've not like have it in my head. Now, I can't drink one name or my number. Anyway, help me on it. That's on it. Sorry. Get a one negi be no fool ebe na Lagos. Yes, sir. Huh? Yes, sir. Yes, sir. One nego food nage. Again, yes, I got ebe safuga. Moi na ga gini. Kpọọ nọmba gị biko. Okay, sorry. Okay. 081 22. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch Italia get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka Bagoko. Moi ya na ga gini. Kpọọ nọmba gị biko. Okay, sorry. Okay. 081 22 01 05 62.